One again to can work the best in the mass and mother. If I talk work, I go again. I'm mad make a way go settle lawyer. Meanwhile, but now you want thinking. Also, ya break it, but no, okay, what it was so good sons here. You better better sons here. One German, I blew. Don't was thinking that, and Alusi Ego na Asaba say na Oracle made him that he's not apologetic. He's not apologetic about it. Na onye woli we na ja kwa isi na gota. O wute gi hije court. Maka na maka na ya ura da bezikita court ka dị ja na eti ya na biko solo m na video kwunu fe ba Alusi Ego ma aka ọ machara m okwu ya ma ndị ọtọ bụ jikwa idea wee tụpụrụ okwu biko no na video unu fe ihe m na-ekwu. Ịnụ ra nwaanyị ọ bụrụ na nwunye gị lọvụ ọgọ ọfụma maka ịma na nwoke asị na nwoke nọ n'isi nwoke ga-abụrịrị eze nwoke ga-anọrịrị n'isi ụta adịrọ nwoke ma ọ pụọ n'ezi mana ụta dịrị nwaanyị ma nwaanyị pụọ n'ezi ekwentị ka m gwa gị otu Asaba Eze Obi nọ na ụfọdụ ndị mmadụ fụtabasị we talk to ya dibia a native doctor nke ma ọkwa nke dechi ọwọkwa native doctor ndị nke abụọkwa m native doctor na-ewe nzụka kashia n'anya yiri red ma akwa dechi na-akpagharị mba abụrọ m ụdị native doctor nke m bụ abụrọ dị mma amakwa mma bụ native doctor I worship oracle and the way we worship oracle ị ga na-adị neat my oracle wụ oracle iche ife oracle ma ị ga na-adị very neat oracle ma abụrọkwa nke dechi abụrọkwa nke ịpụta oracle ma abụrọkwa nke ọ ga-abụ ịpụta ije yiri efe deti ma yiri efe chashara achash. If you want to worship my oracle you're gonna do it number one you're gonna do it number one you gotta do outspoken number two my oracle I work one ke you gotta do deti bịa na-efe ndị mmadụ bịa say bịa iche na ewu native doctor iche na ewu dibia na any dibia you gold dibia nya gold dibia na anya gold dibia agba gold dibia yi efe mara mma negodi polo dị nnọọ mma nene ọ na-eyi Gucci ọ na-eyi designers ọ na-eyi nke a onye iberibe ka ịnụ na dibia wụ ọrụ deti mana ụfọdụ ndị dibia emego mentality ndị mmadụ abụọ na dibia bụ ọrụ deti dibia abụọkwa ọrụ deti o Asaba Eze Obi na ebe a I changed the game when I never enter inside the game was very very tough and dirty abata m na the game change the game are this sweet abata m na the game mee ya ọ dị very nice emere m ndị mmadụ ka people mana somebody can associate with a native doctor. I make people to know that somebody can associate with a native doctor. I make people to know that native doctor will go to church and worship with people. I make people to know that native doctor, people will come to native doctor and worship with the person if the person is a straightforward person. I'm a native doctor called very nice. I'm a native doctor called something about native doctor like I can a native doctor no call. Emokwana before mgbebo enwe mmadụ enwere ike ịpụta na native doctor anarịa something there. Mgbebo enwere ike ịpụta even mmadụ bụ native doctor na-adọji adọji ebe native doctor dị bi enwere na-abịa na ya mana ọ dị ọzọ otu ahụ ọ dị ọzọ like that. Akwụkwọ ụfọdụ my Christian brothers masị na Christ nwụrụ maka anyị Christ nwụrụ maka ihe ndị ahụ Christ abịago nwụọrọ anyị ọnwụ so that ka ebe native doctor ka mmadụ ibe gị onye iwe na-enwe ya ewezina onye na-akụ asị mechite ọrụ gị ogo na-apụgo Eze Obi agwakwa motivational speaker agwakwa m motivational speaker abụkwa m onye mgbuka ka m na-ere na Port Harcourt Road before mebe dibia agwakwa m motivational speaker ịchọ ka m bịa gwa gị ịpụta otu were ose ọjị jụchasịarị gị ka ị na-enweta favor ịpụta otu were akwa tọnụọ ya n'onu otu akụwa ịpụta ụtụtụ were sugar cane were mmiri ịpịchasịa mmiri were ewegharị ịpụta otu wee mkpụrụ shuga atịe na mmiri ka ị wee sagharị amara m ụmụ ibe ndị ahụ ọ bụrụ ya bụ na ị nwere ọgwụ ọ bụrụ ya bụ na ị nwe mmụọ na anụ ibe
ibe niile m bụ brainwash nke onye madobere ka ọ maara. Ngwa ndị niile ha na-akụziri mee ka ọ dịrị gị na mma ha afa how level kemgbe ị mebere ya afa. Most of them will brainwash. Most of those states will brainwash. Teachers is too much. Ọ na-abụ onye pụta kụzie nke people is confused. And then man ndị mmadụ dị people dị desperate. Onye pụta sị gị mee nke ime, onye pụta sị gị mee nke ime. Nwanne gị ntị ka m gwa gị the best thing ị ga-eme asị mmadụ. Ịpụta kwụwa aka gị ọtọ gị na mmadụ mmekọ iwe ego setụlụ ya. Ị nwebere na-ayọ ị ga-enweta nke gị. Ọsọ ya bụrụ ekpere ka ikpe bụ n'ọgwụ ka ị gwara ịgwọsị ọgwụ sọ nsị ya. Ikpesi ekpere sọ nsị ya. Ịghọtara? So ụmụ ihe ndị a na-asị unu Eze Obi amara ụmụ ihe ndị anyị ekwu amara m ekwu ọ bụrụ my calling. My calling is not motivational. Abụghị m motivational speaker. My calling bụ nkeru gị ọgwụ nye gị ọgwụ iwe ekwu okwu arụsị nna efe aza gị. Arụsị nna efe once ị bịa na nke Eze Obi ị ga-adị mma. Arụsị nna efe na anụ iwe. Agwa m arụsị na maghara na-efe arụsị mmadụ adị mma. Ụdị arụsị nchọ ị na-efe bụ arụsị ọ ga-abụ nna-efe ya nwa ibe gụrụ m mmee ibe ọ bụ na nna igiri mmee chọọ arụsị nna-efe. Ịghọtana ana m efe arụsị. Arụsị nna-efe bụ arụsị na-emerụ m ibe ọ bụla yọọ. Ndị mmadụ laikizie ịbịa na arụsị m bịa yọọ ibe ịbịa rịọ o mere gị bịa kene ya arụsị ka nna-efe. So ejikwa m ya na-amarụ na tupu nna amarụ native doctor abụrụ ọrụ deti. Enwe ndị mmadụ bụ asị na native doctor otu ọ dị mentality ndị mmadụ dị very fucking down. Ụfọdụ si Eze Obi ịdị over pompous, ụfọdụ si Eze Obi ịdị too proud. Unu ga-eje jụọ ese m ọfụma. It has been my life. I'm not a proud person. Man, ọ bụ na ịghọta m ị ga-asị na I'm a proud person. I'm not a proud person. I'm a very humble and loyal boy. I'm a very humble, loyal boy. Very humble, loyal boy. That's Aba boy. That's humble Aba boy. So, that's an kangwon. And when I go money on Euro, I went to by Shebaraban this morning before I'm bidding a video. Even this boy, another J credible na Facebook. Mbob Nanti online, the boy gave who Eze Obi, shut up, Eze Obi, get out, Eze Obi, I'm stupid. Man, I'll be right back. I work with him, one of my boys over there, because some of my boys and I got a commenting. One of my boys over there, some know this boy. He said, I'm worried about someone of the boy. I said, the boy, but job and attack Diego. I said, no one, no war. So, what if I what I'm money on no. Also, he says, Obi man, says, Obi man, Kabasadum. Eze Obi na-emere onwe iwe. Eze Obi na-emere onwe iwe. Enwekwa m na ya nọ n'okwu. So even na achụ ego m, I'm making my money. I'm just making my money. I want to live a good life. I want Oshinazu Enyemia to be good. I want Oshinazu Enyemia to enjoy life. I want my baby to enjoy life. I want my wife to know that I'm a very good person. Because this my wife really suffered with me, so I'm doing my best for her. Anything I want, I'm pronounce of her, marry my wife. So advice in the why I like outside marry. You understand? We all are human beings. I have my decisions. I have the way I live my life. Because I'm a native doctor doesn't make me to start living a fake life. I can never live another man's life. I will live my own life. I'm a native doctor doesn't make me to start pretending that I'm holy. I'm not holy. I'm a native doctor doesn't make me to start pretending that I'm a man of God or I'm a pastor. I'm not a pastor. I'm a very rugged boy from Aba. I'm a very bad boy from Aba. Let me tell you, I'm not hiding who I am. I'm not a fake person. I'm not a man of God. I'm a native doctor. I'm a very rugged boy.
So now when native doctor doesn't mean that if China is a big akama, akam juroyo. One nigga went to go to a movie, now I'm a very stubborn lion. I fight to last. If I'm a very stubborn lion. Join your no apologies. Reason no apologies is for you to know who I am. Obi is a very, very stubborn lion. You understand? When you come close to me, you understand the real me. Do you think I'm an illiteracy? I'm not an illiteracy. I'm a very disciplined person. I'm a very straightforward and disciplined person. That is the reason why some people might not like me. I'm a bad boy. You understand? And I'm a very rugged boy. When it's time to rugged it. So, I'm a baggy again. I won't be a native doctor na do the thing. I won't native doctor gave be in a prepared place. I can never look unkept. I won't somebody. I've been living my normal life before I start doing this. You understand? So I will still live my normal life. I cannot hide my life. People are talking native doctor spraying money, native doctor spraying money. Imagine the kind of these native doctors, they are spraying money. My dear, do you know when I started spraying money? Go to Aba, go to City Global, go and ask MC Cogency. MC Cogency and Esobi Kubana, Diocha, Neto Kwete. Go and ask Cogency. Emakwanya Wemoko Memfe Werego. Emoko Mendi Werego na City Global Hotel. Emoko Memfe Werego. Hi. Emoko Mbe. Emoko na Move Eze Obi. I never know that I will be here. Emoko na Move Eze Obi way. A nice guy. I love enjoyment. I no man ebe the door. I no man ebe the door. Go and ask of me very, very well. I'm a fucking enjoyable boy. The guy is good. I'm a very good guy. Go to First Bank, Port Harcourt Road and ask of me. My man, I marry my last card then. I can eat my last card just to feel fine. People say native doctor, spray ego, native doctor, Emenka. You're a coward. You don't know me well. Ego. Jena, Emokana Move Eze Obi. John the Mother no na Port Harcourt Road. Mbaru Chris Mary Hotel. Move Eze Obi na mbata na Chris Mary change egwu. Mbata na Chris Mary change egwu. Jenu jealous ofuma. Rough coin nwa aba mgbe okuru ndị eriwa agwagwu. Anyị na City Global. Move Eze Obi. My Kubana Prime Minister. Masoni Japan. Machevon na Russia. US then. Ndị mmadụ pụta unu ochede na ọta ka Eze Obi kpatara ego. Ịmakwa mmenchụwara ego a. Ịmakwa na ndị very small chụwa ego. Ịmakwa na ndị very small riwe ego. Ịpụta isi native doctor onye native doctor. Iche na I'm not a coward like you. Ịmakwa mgbe ndị were ego. Iche na mbido mewe native doctor bịa fuwe ego. Ịmakwa mgbe ndị were ego. Ịmakwa na nwene truck. Ịmakwa na Move Eze Obi enwego truck. Ịmakwana ndị Mark Pass. Ịmakwana agba mbọ 7 years na-eme business. Go to Port Harcourt Road. Ị ga-abịa ebe there is nwe equipment on my shop 545 Port Harcourt Road opposite Norma. Ịnụ pụta native data. Ịmakwa mgbe ndị were ego. Ịmakwa mgbe nchụtawara ego. Ụmụ ekuke ndị ahụ nwetacha phone ọ bụrụ apụta iwe phone type ebe sọrọ gị. Do you think I'm your regular person? Ịmakwa mgbe ndị were ego. Hey. Asị na ya na-amarọ ka esi n'ozu. Asị ya bụ ọ ga-ebido n'ụkwụ bọwa. Be careful. Eze Obi awụrụ onye taa. Ịmakwa na abụ m onye ego kemgbe ụwa. Gold ahụ n'ụbụrụ nna anya. Gold ịbụrụ nna anya. Jee na arịarịa enwe ebe a na-akpa arịarịa. Jee jụọ maka ingoli ịba a na-arịarịa jụọ maka paparipa na-ere gold. Paparipa na-ere gold na arịarịa.
paparipa ma onye nwụ. Ịmakwa mgbe enyi wee gold. Ịmakwa mgbe enyi wee gold. Ịmakwa jee na arịara market Aba jụọ maka paparipa na-ere gold. Ọ na-aya bụ Honda element then. Ịmakwa na mgbe aka nzu wa gold. Mgbe aka like wa gold. Abịa isi na dibịa na anya gold, dibịa na anya gold. You a coward. You a useless man. Ịmakwa na mụ bụ Eze Obi, ịmakwa mgbe ndị were ego. Iche na m were ego, iche na m bido ribe ego taa. Ịmakwa iche na ndị were ego taa, eri wee mee ego taa. Ịmana na-eme, ịmana otu a mụ bụ Eze Obi nọ na ịmana m nwere before na-eme native doctor na-eme, ịmana m nwere truck, ịmana m gba truck part. Ịmana m nwere truck na-agbara m n'ụzọ. Iche na ndị ọsọpụta ribe ego, ụfọdụ na-asị native doctor, they do this, they do that. You're a coward. If I leave native doctor today, I will still be a billionaire. I'm not boasting. What am I boasting for? The only thing native doctor ever neme, the only thing on your marker, I don't say the only thing on your markable, no na chokoro mego mono. I don't say ever never na. The only thing on a merum bonana chokorum ego mono. Ana abum batasi ego we beto before mbate ga adima avia. Enwe m oke wele. Oya ka o ji de kan kai opuru iche. Ife ọbụla anyị na-eme ga-adị mma. Mpụta na mụ bụ Eze Obi pụta na-asị echi na m mere waterproof nka ga-akpatakwa ego. Mpụta na-asị echi na achọzi ije rebe electronics. Irutebe m na-ere electronics ị ga-agba ọsọ. Ask people that know me na Aba. Mgbe nọ na Aba m na-ere parts, ịmakwa na ọ na-abụ anọgide otu ego niile m ji eme business gwụ shop m adị empty. But before 2 months, 3 months, ịpụta na shop m zụọ engine 5, zụọ asụ 5. Gbochie ya ndị mmadụ a na-ajụ njere gbazite ego. I never go and borrow money from anywhere. Ask people that know me well. That is how I've been living my life. Those days in Aba. Ịmakwa na otu a mụ bụ Eze Obi na ịmakwa na enwe many businesses. M na-etinye anya na ya. Ịmakwa na enwe many businesses m na-eme. Ịmakwa na enwe many businesses m mụta. Or do you think that I just come out and start doing native doctor? That I don't have any other work or any other option? Ịmakwa na otego ndị were ego. Onye na-adịghị humble ọ ga-agbanwu boy. Ịmakwa na mgba boy 7-8 years. A very humble boy. Ịpụta isi Eze Obi man ka Eze Obi dị proud, Eze Obi dị too proud. You're a coward. No apologies for you. Eh? Ịmakwa mgbe m na-eluzu asụ na mgbe anyị na-eluzu asụ na Port Harcourt Road mụ na Chibueze, mgbe anyị na-agbara anyị chusu bụ anyị na-eluzu asụ lose engine. Nobody know me then. Mana ugbu a ị chọzi ịmata Eze Obi, you want to talk to Eze Obi, ịpụta ị na-ekwu, ịpụta imepe ọnụ ị na-ekwu ibe sọrọ gị. Iche na Eze Obi bụ mmadụ taa. Ịmakwa mgbe anyị tawara afọ a, iche nọ ibe taa. Iche nọ ibe taa. Ụmụ mugu. Ezuzus, eyele. Hey. Ịpụtazie ọ dị unu ka Eze Obi ochi n'elu daa. Ịmakwa mgbe anyị chụwara ego. Aburokwa taa no be today. So you come in and uche ude. Adi me blame kwanne mmadụ ụmụ ekuke native doctor ụmụ ndị ara native doctor ndị apụtara ọhụrụ. Eze Obi wa bido mewe native doctor. We change the game. Native doctor tawazie ụtọ. Onye ọ na-achọzi ime native doctor. Ma onye nwere ọgwụ, ma onye na-enwe ọgwụ.
ma onye ndị baba mee dibịa ma onye ndị baba na-eme dibịa. Ịmakwa na mpa nnukwu m ụchụ ụmụ eze nwa aja na-ebe n'ebe 135 years ka ọ nọ nwụọ. Mpa nnukwu m ọchụ ụmụ eze nwa aja na-ebe n'ebe ọ dị 135 years nwụọ. Ọ nnukwu dibịa jee na-ebe n'ebe jụọ maka ya. Ọ ike nge ka m bụ agwụ ya mara m osori. Ọ ya ka m ji eme dibịa. Anọgidere m dibịa tọba m ụtọ njebe ime dibịa. I have many business that I know that I can do. I have many lucrative business that I've been doing before I started this. So, ka ọ rapụ ịdị unu ka dibịa na ọtọka. Dibịa gị na-ata anyị ụtọ ibe nwa. Eweziga ndị mmadụ ka m na-enyeziri aka. Ndị mmadụ ka m na-ekeziri ọgwụ ka ọ dị na mma. Mana ọ bụrụ na nnegide ọnụ ndị mmadụ ekwesịgo m ịkwụsị ike ọgwụ. Nkwụsị ike ọgwụ bụ nwere ibe ọzọ m na-achụ m achọtabeghị. Mana ọkwa maka ndị mmadụ ka m na-enye ndị mmadụ aka ka ọ dị na mma. Ana m alarị ụlọ mma nọ n'ime abalị otu eburu mmadụ bịa. Onye na-adịghị emegharị arị asịtọbụ ya ọgwụ. Ana m anụ otu eje buru onye ṅụrụ poizin, onye ri poizin eburu eri poizin bịa. Mma tụgide ọgwụ n'anya, tụgide ọgwụ n'imi, tụgide ọgwụ n'ọnụ bifo ọma uzere. Mana ndị mmadụ emego ibe ọ ga-eji abụ. Ndị mmadụ emego ibe ekwugo ibe menitis n'ọnụ. Ibe ọ ga-eji abụ even ndị mmadụ ekwugo menitis ọ ga-eji abụ. Eburu mmadụ eburu bịa ebe mgbachi nkịtị jee na-emere onwe m ibe sọ m. Mana ana m eme ya maka Chukwu. Mana ọ bụrụ na ọ ka n'ebe mmadụ anya. People ekwugo ibe ọ ga-eji abụ eburu mmadụ bịa ebe nwede mma tụfuru ọnụ. Mgbe m na-emere ebere ana m eme ka m na-emerụ ndị mmadụ na-enyere m aka. Kwa ndị mmadụ ga-apụtakwa n'azụ a na-ekwute ọrụ. Mgbe ana m adịchọ na m pụtara every 2 days bịa rụọ ọrụ. Mana ndị mmadụ emego iwe o ji abụ. Ndị mmadụ nọkwuzie na nke m ịpụtakwu nchacha ịpụta sef ike gwụ m nọrọ ọdụ. Ego ne kava na-enye m. Ịmakwa na mkpọta ọgaranya ka ogbugbu mma. Emegoro m ndị mmadụ ibe. Ịmakwa na ana m afụta otu a kpọkọ ndị mmadụ dashaba ego dashaba ibe ọma. Ana m afụta ndị mmadụ otu a famili ndị na-enwere ka ọ raba. Maka mụ bụ Eze Obi fụta one day si onwe m nọ iwu na ibe ọbụla anyị mere na anyị ga-eti online. Mana enwere ndị anyị ji bido anyị na-eru ndị mmadụ anya. People na-abụba mebe vati online anyị na-eru ndị mmadụ anya bido TV ibe online. Ndị mmadụ burukwa karịa. Is it a must that you must put everything you do online? I bidokwa na-enye ndị mmadụ ibe secretly. I've been giving secretly since this year. Enwe onye ngoro moto nsị ya na-achọrọ m ka ndị mmadụ nụ ya. Na ndị na-agba m ụgwọ goruba moto ma ndị si m goruba taxi ma ndị si m goruba bọs ba ga-eji eme biznes buru ibu. Ngorie nye moto secretly. My wife ugwu ete na ọchọkwa ka mmadụ nụ ya. Emegoro m ndị mmadụ ibe. Mana ndị m kwụrụ ụgwọ skuul this time ka nnapụ ịtụ achị eji m arụsị anụ na-efe na-ekwu mepekata mpe ya bụrụ mmadụ 60 something. Ndị m kwụrụ ụgwọ skuul this time mmadụ 60 something. Ma ndị nọ university ma ndị nọ poli ma ndị nọ primary school ma ndị nọ secondary ma ndị nọ nọziri. Emegoro m ndị mmadụ ibe. Mana ndị mmadụ pụta. People, this is reason why I see people when they come out they will stop helping humanity. But I can never stop helping humanity. I will be helping people the way I can. Mana emerụ ndị mmadụ ibe nke ọ bụla mmemme. Mana ndị mmadụ ga na-akọtọ gị na-asị n'ime nke a mee nke ọzọ. But no apologies. I have no apologies to anybody. You can do anything, you can talk anything you want. This is our life. Everybody has life to live. We have one life to live. We have one life, we have one death. Onye ọbụla nọ n'ụwa nwere death sentence. Once you are in life, once you are a living soul, you have a death sentence. Once you have come out in life, once you are in life, once you are living as a human being, you have a death sentence. Onye ọbụla nwere a death sentence. So everybody has a death sentence. Everybody will die.
So when I see people talking shit, saying this, saying that, doing all sort of things, I will become so weak then. But what people now say make us more stronger. Even the money in the now make it makes us more stronger. You understand? Isobi, when I come out, I keep telling people, listen, I don't have much, but I think I'm already made. You understand? The ones I have, what I have now, I have children, I have wife, I'm living in my house, I've done a lot of things by the grace of God. So I think I'm really okay. So just try big and go down work Ezobi before Patawabiana. Ezobi Megan cause enviness, greediness, jealousy. That is the only problem people are having. Jealousy, greediness, enviness. That is all about. Nothing more. Ezobi abego Ezobi na emezi dibia. Onye ọbụla chọzi ime dibia mkpakara mma mkpakara ibe ma mkpaka onye ọbụla chọzi ime dibia. Ma ụmụ ekuke ụmụ ekuke ashicha village shicha ime ofu ebe gbapụtacha aba niile na-emezi dibia. Ma bezie eme ha na-akparị ndị dibia akparị. Agwara m ndị mmadụ ana m eme omenala, ana m eme tradition unu, ana m eme I worship oracle. My oracle has his way. I'm worshiping my oracle the way it used to be worshipped. You understand? I'm not doing your tradition. I didn't make omenala. In Abana can Magwan, I didn't make omenala. Abu Moni Igbo, Boko Menani Igbo can name it. Not one the Madek Abamaro. I said, I may say Dibia. Or this Onya Banana in Ibi already. Bakari Venda. Almost village Dibias in down China village and up at the township for one day. All these local riffraff now put up at the village. Very by the village put up for one day. They have not been with civilized people for one day. Papatazi Odova Kanyabana Dibia. Epatazi Nebu, Ezobi Mananka, Ezobi Namaman, or Taisha Mediba Kansha. Fuck you, useless man. Ụmụ ekuke niile onye ọbụla na-emezi dibia. Onye ọbụla anyị na-eme dibia. Don't you know that Ezobi is an international man? Ịmakwa onye nwụ, ịmakwa na nwụ international man. Asị ka arapụ dibia ụfọdụ n'ime unu gịnị ka unu ga-emenwu? Ka ebe ime ị ga-emenwu? Ọ ga-adịrị anyị na mma. I'm already made. Come here, diet. So, I na-ekwu okwu mechite ọnụ ya. Ezobi agafego ebe na-amị amị. Agafego m ebe na-amị amị. Onye na-ekwu okwu mechite ọnụ ya. Agafego m ebe na-amị amị. Ọ ebe mụ bụ Ezobi kwu. Enwere onye mụ na ya nọ n'iro. Mana onye nwụ na tụọ iri ya nga. Onye na-apụta ọsị ọ bụrụ otu aka ndị dibịa chi ejike, ọ bụrụ otu aka ndị dibịa chi eme. Ọ bụrụ m ụdị dibịa ahụ. I'm a very neat dibịa. Abụrụ m dibịa agụrụ, abụrụ m dibịa na-ewe powder tekechie n'anya were oji na-asụ na-emegbu yọgọrọ. Dibịa ga-eweta nke anya anyị n'onu nye anyị nke agba anyị nke a n'aka. Ọ bụrụ ya nwe na mmadụ nwere ọgwụ. Dibịa nke m gold ka m na-anya. Ana m eyi ezigbo akwa na-anya ezigbo moto. Imbecile. Ịchọ ka dibịa nọ n'ime ọbịa na-ata ọkụkọ. Akparịzie gị ruo na nke dibịa anyị sị ọ dibịa ga-eme ka m nweta ego my friend tọnụ anyị adịgonu mmanụ. Ịchọ ka uru dibịa ga na-aṅụ kaikai. God punish you. Dibịa nke m wee ezigbo dibịa gold ka m ji agwọ ọgwụ ngọsịara gị ọgwụ ma ọgwụ adịrị narị gị ndafụ gị adị m egbukwa onwe m ebe mmadụ nọ. Ọgwụ ndị mmadụ pụta dibịa ga-egboro gị ọgwụ inwe ego ọ na-atọ ya ụtọ. Dibịa, what did that dibịa have? A dibịa that will make you to make money. Dibịa that will do you to have money. Ka ihe ọ nwere ọkwa ka enwe n'obi ka moto nwere. Ugbu a ịbazie gbanyere unu fim, ịbazie wee ya n'iru akwụkwọ si unu ngwa n'ezienu ka unu ma na anyị ga-emenwuru unu ibe.
Autonomy, pompous, they do show off. They do show off. They are showing off. They are showing off. We'll keep showing off. Go and die if you don't like us to show off. Imbecile. Isusu. Eyele. Asaba Eze Obi na-ekwu na egekwe ntị. No apologies to you. If you don't like me, I don't like you. Isusu. Eyele. Mgbe ndị ọma njem ọnụ asị na okwu anụnwa ji bịa kịta amaghịzi ha yi ekwu maka ya maka na anya bụ okwu dị nkenke maka na adọ nọ drag ebe asị na onweghị uru adịghọ n'isi azụ ma onye ọbụla siri nke onye efe na-efesiwe ike ghọtago na Joshua sịkwa as for me and my house will serve the living God. Onye ọbụla malụ nke onye efe na-efesi ya mana nna asịkwa onye ọbụla wepụ aka n'ihe ọjọọ ị na-egbukwa mmadụ na-egbu ewu na-egbu ọbara egbu ọkụkọ mgbasa ofu ya abịa nwekwa na that is a life-giving spirit to every living being ọbụla every living thing ọbụla nọ n'ụwa. Mmiri ndụ azụ yetago mmiri kwa mkpụrụ ndụ osisi ọbala bụrụ ndụ mmadụ kwakwa unu na-anụ ọbala wụkwa ndụ ọkụkọ bụrụ ndụ ewu bụrụ ndụ efi ihe ọbụla emegide wuye ọbala na ya gbara na ya wee ọsọ maka na ọ bịahụ n'izu o mee n'ọnwa asị m ka nkene unu ka ọ dị n'ụbọchị ọzọ.